mgbede ọma nụ ụmụ ọdịnala Igbo. Ekene m nwoke, ekene m nwaanyị. Tata bụ Nkwọ, asị m Nkwọ tata gaziela anyị. Ndị nọ n'ụlọ Nkwọ manụ, ndị nọ n'ezi, asị m ka Nkwọ tata gaziela onye ọbụla. Asị m ndụ anyị bọsị Nkwọ, bọsị Eke, bọsị Orie, bọsị Afọ. Asị m ọbịala Igbo anyị gbuo onwe ya. Onye chere anyị ihe ọma ga-akwụrụ ya. Onye chekwanara anyị nke ọjọọ ya na njọ mebe. Anyị siri ewebere ugobelu ma nke si bi ebe na nkụkwa ya. Anyị si anyị ji ogu, anyị ji ọfọ. Anyị sikwa na oji ọfọ ga-ana, oji ọfọ nwe mmeri. Anyị si ka chi anyị na ezumezu anyị na mmụọ niile anyị na-atụrụ aja, ndị iche ebe nna anyị na be nna anyị. Ka mee ka tata bụ Nkwọ bụrụ anyị ife. Ka chi Nkwọ na mmụọ niile na-azụ afịa Nkwọ tata zụtara anyị ihe ọma, ihe akwakọ na ihe enwenwe. Udo na-aga n'iru anyị mma, na azụ anyị mma, n'aka nri anyị mma, n'aka ekpe anyị mma. Asị m anyị ga-apụta ihe, anyị ga-edu ude. Bọsị Nkwọ, bọsị Eke, bọsị Orie, bọsị Afọ, n'afịa na-anọ n'ụbọchị na-anọ ise. Abụkwa m onye nke gị, nwaada Agbarọma ụzọ mmiri. Abụkwa m onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-agba afa mmiri emi, na-alụ ọrụ mmụọ dị iche iche, na-enyere ụmụ Igbo aka ịmata eziokwu n'ihe gbasara ọdịnala. Kọwalụ ụmụ Igbo nke bụ eziokwu gbasara ọdịnala. N'ọdịnala Igbo abụrụ ịgwọ ọgwụ, ọ bụrụ inye nsị, ọ bụrụ ya bụ na ị na-eme ọdịnala. Ọdịnala abụrụ mgbe ị na-eji ekechi mmadụ na-anapụ mmadụ ihe ya n'ike. Ọdịnala abụrụ ogboni. Ọdịnala abụrụ ọkọtị kingdom. Ọdịnala bụ usoro ndị nna nna anyị ha ji wee bi ndụ mgbe gburugburu wee bi ogologo ndụ. Onye bụ ọdịnala bụ ịchụ àjà, ịkwụ ngọ n'etiti mmụọ na mmadụ, mmadụ na chi ya na ndị ichie ya ịdị na mma, imezi mmụọ dị na ngwurube nna gị na ikwu nne gị. Onye ma bụ ọdịnala Igbo. Mana ihe ọbụla outside that, dịka mmadụ ịgwọ ọgwụ, ikechi ịgwọ ka agwọ, ka ọ bụrụ ọdịnala. Wee si ụmụ Igbo, onye na-ebilitekwa ya malụ nke bụ eziokwu, ka ị nwee ike malụ mgbe ị na-eme ọdịnala, mara mgbe ị na-agwọ ọgwụ, mara mgbe ị na-ekechi, mara mgbe ị na-agwọkọ, malụ mgbe ị na-eme gịnị, ịpụ n'ihe bụ gịnị, ihe bụ ụzọ ndụ, ka ọ hapụ ịbụ gịnị na isi na ndị ụka ọbịa disivụrụ gị, kpagharịa ya anya, iwechazi na-achịta ọdịnala wee mee gịnị, wee gbabakwa na nke ka njọ, maka na ogboni ka njọ. Ọ ka mma na ị nọ n'ụka ọbịa karịa na ị nọ n'ogboni, mana eji eje tinye gị n'ihe na-amarọ, napụ gị nke iji eji were ihe na-amara ama na etinye gị n'ahụ. Ndewonu. Isiokwu nji maka ya wee bịa tata Nkwọ bụ ịkọwa maka ndị akaraogheri. Ndị akaraogheri n'aka ndị akaraogheri si wee mee gịnị, na-eme exist na ọdịnala Igbo spirituality. Ya na ka ị ga-esi wee mee gịnị, wee mara na enwere mmụọ akaraogheri nọ n'ụzọ gị, na ka ị ga-esi wee mee gịnị, wee chụkwa ha ka si n'ụzọ gị pụọ. Akaraogheri bụ ihe ndị oyibo kpọrọ evil spirit. Ọdịnala Igbo kpọrọ ya akaraogheri. O nwere ndị obodo ịma na Igbo na-asụ n'onu n'onu. O nwere ndị kpọrọ ya ndị agafu, like ibe nna m. Anyị na-akpọkwa ya ndị efurefu, dịka sị na onye a bụ onye efurefu, ma onye ikoriko, ma sị na onye a bụ agafu na be nna m kwa. Ọhịa ka anyị na-akpọ ya, ọha maka anyị na-afụ dịka ndị akaraogheri. Mana nsụkọta Igbo izugbe na-akpọ ya akaraogheri. Ndị ụka na-akpọ ya mmụọ ọjọọ, ndị oyibo akpọ ya evil spirit. A lot of people nwere mmụọ dị ụta na ndụ ha. A lot of people, mmụọ ndị akaraogheri aghasagoro ha ihe. A lot of people achụọ na aja, lụọ ọrụ mmiri, mezie chi ha, mezie ndị iche ha, but things are not still working normal. Kpụọ na alụ, na-esi ihe ndị ọzọ niile dị iche iche, but still things are not doing what? Working normal. Ndị akaraogheri nwere ike ime gịnị, ime mmadụ ejeje ana. Ndị akaraogheri nwere ike ime gị gịnị, nọrụ n'ụwa na-akụ ụta. Ọ dịka ọgwụ ka a gwọrọ gị, ọ dịka mmadụ nọ n'ụzọ gị, ọ dịka ọ na dibịa alụrụ gị ọrụ, alụtalụ ndị ọ lụrụ. Ndị akaraogheri ka a si abịa, ma ka a si eme exist n'ọdịnala Igbo bụ, na-ege m ntị, ana m abụ nna akụzi ihe nsị. Ọ bụ na ichefu ihe nkụziri, ị nwere ike ime gịnị, were akọ nkọrọ wee mee gịnị, wee cheta ihe nkụziri. Ndị Igbo na-ekwu okwu na-asị, onwe onye Igbo ya bụ Chikwu kwụsị ụwa m ụwa saa,
mma eme ihe dị ụta ụwa m ụwa asaa mma abụkwa nwoke ụwa m ụwa asaa mma abụkwa nwaanyị mgbe m ụwa asaa mma anakwa ụwa na ngwuru dị ụta ma ọ na mma na ụwa na be onye dị ụta okwu iji gosi gịnị na ndị Igbo kwenyere n'ịnụ ụwa, iji gosi gịnị na ndị Igbo nwere gịnị na o nwere number of times mmadụ nwere ike ịnụ ụwa o mee gịnị o chizuo ọgbago n'ọkwa ndị ichie. Ịma na a na-asị na mmadụ igbu mmadụ a na-ekwu is not necessarily na mmadụ niile ama nwụ ma na mmadụ niile ama nje ebe ahụ. Anyị ncha niile na-eme gịnị, anyị ncha niile jeka ebe anwa igwe niile na-eme gịnị na-aga n'ụzụ, anyị ncha niile ga-eme gịnị ga-anwụ anwụ. Mana ihe o ji ewute mmadụ na egburu mmadụ mana mmadụ nwụrụ ọnwụ ike bụ na onye ahụ emerụ gịnị emezuru ihe o ji maka ya wee bịa ụwa. O nwere ike ọ bụ na o mezubeghị ya and na o nwere ike ọ bụ na onye ahụ nwere limited time ọ ya eme gịnị ọ ka ga-anụ ụwa bụ eme gịnị wee naba. Marakwa amara na longer time mmadụ nọrọ n'ụwa ọ lọrọ has nothing to do with time ugbo nọ ya anọ. Ile nwe onye ga-abịa nke izi ọnụ 30 nke oyibo ọnụ 100 nke ọzọ nọkwa 50 ịghọtago depending ka o si wee gaa alụ ya n'ụwa ọ bịarụ. Mana nke bụ eziokwu bụ na gịnị mmadụ na-anụ ugboro 7 wee mee gịnị wee chizuo ịgbago n'ọkwa ndị ichie a na-ekwu okwu ya. Onye akpatara ịma mkpọkọchi gị na ndị ichie gị ọnụ wee fidikọta ha ọnụ maka gịnị ndị ichie nọ n'ọkwa karịrị chi ka na-anụ ụwa mana ndị ichie eme gị na ada n'ọzọ ụwa. They become the decision makers of the land of your family. Ịghọta gị ya. Now in a situation ịma nọ ndị akara oghere abụ ihe buru m gawa na topic a so that mkpụrụ gị gịnị akpọbata gị n'isi okwu njimaka ya wee bịa tata bụ nkwọ. Ka ndị akara oghere si eme gịnị eme exist n'ọdịnala Igbo spirituality bụ ọ bụ na mmadụ n'ụwa nke izi nọcha onwe nwere ihe o mere achieve one of the missions o ji wee bịa o meri ya. Ị na-enye anya n'ụwa ọ bịara nwaanyị ọnụrọ di ọnụrọ nwa ọmụrọ o nwere anything eji echeta ya nothing. Ọ mmụọ ndị akara oghere ndị nwụrụ anwụ mere gịnị wee kpasa onye ahụ anya wee mee onye ahụ gịnị ka onye ahụ mee gịnị dịkwa ụta ahụ ha dị. Onye ahụ nọ nke ịbụọ the same thing, nke ịtọ the same thing, nke ịnọ the same thing, nke ise the same thing, nke isii the same thing, nke asaa the same thing. The person will be deleted from nature. The person will stop existing either in human form dịka onye na-anụ ụwa, dịka mmụọ soul ya will stop existing dịka mmụọ ka na-anụ ụwa and soul ya ama mmegịnị ama ngakwa n'ọkwa ndị ichie. Chetakwa na mmụọ enwere hierarchies, enwere ndị ichie, enwere ndị agbara, enwere ndị bụ arụsị wee bịazie n'ana ịghọtago wee bịa na mmiri wee bịa. Ihe a niile bụ gịnị hierarchies dị na mmụọ n'ọdịnala Igbo spirituality. Anyị ebidogodo from ịnụ ụwa wee mee gịnị wee gbago n'ọkwa ndị iche before mee gịnị ịgbagowekwa n'ọkwa ndị ọzọ dị iche iche. O nwere one deity dị na my place ọ mmadụ ka ọ bụ mana o mezi gịnị ọ ụzi mmụọ a na-agọ ya agọ. O nwere oku mmụọ ebe a na-agọ ya ama m ebe e nyiri the man in question a na-agọzi dịka arụsị ama m ebe e nyiri ya. Ịghọtago the thing. So what I'm trying to say bụ na ọ bụ na mmadụ bịagide ụwa wee bịazu ụwa 7 o mezuru ihe o ji maka ya wee bịa ọ dị distracted or na the 7th time the person can never reincarnate again and the person aya nọkwa n'ọkwa ndị iche. Ihe ọ ga-eme bụ the person will just be ọ na-akpagharị na mmụọ. Ihe ọ ga-ọzọ owozie beast owozie evil spirit owozie demon. Ihe ọ ga na-eme bụ gịnị ọ na-fight those people that has good stars especially ndị nwere ezigbo akara to see gịnị no distracted ndị ahụ n'ihe onye ahụ ji maka ya wee bịa. The person will not actualize it. Onye akpatara ị na-anya efu n'ụwa anụnwa ị na-anya n'obodo gị ị na-anya na ịyafụ ndị dị ụta ịyafụ ndị agafu ha karị. These people mmụọ ndị akara oghere emegoni ebigoro gịnị n'ime ha. Achetakwa na ndị ha bi n'ime ha jikwa ha wee na-eme gịnị na-destroy other people nwere good stars. What do you do? Ihe ga-eme bụ ịgba afa mara ma mmụọ dị ụta na-enye gị nsogbu ikwa arụghị ibu kechie ha enye gị efe so that ka ime gịnị ka ịchịkọtaba onwe gị inweta ego gị nwee ike chịkọta ego gị ihe ọma na-abịara gị ụzọ olute gị aka. Ha na-agbasalụ mmadụ ihe a
Asikwana that you can pray it out. You can't pray it out. Asikwana that you can shout Holy Ghost fire from. You can never. They are demons. Even a way ha. That's guinea. Obro na ha na nato. Obro na ha digo promoted. They are just their existence. Adrozi na nature. Nobody is recognizing them either to reincarnate as a spirit. No na mmadụ na echukwu ya dịka chi ya. Ma ọ dịka ọnọrọ n'ọkwa ndị iche ma ọ bụrụ na arụsị ha agbara ka ọ bụ nothing. Ihe ọ bụ gịnị? Evil spirit ajọ mmụọ na-eji gịnị na-agagharị na-akpasagharị ndị mmadụ ihe. Ihe a bụ mmụọ ji a lot of people aka mana ha marọ. A lot of people na-aya mmụọ. This evil spirit of a thing ndị oyibo kwuru ndị ụka kpọrọ ndị ajọ mmụọ niile na-akpasa my marriage, na-akpasa my life, na-akpasa my business, die by fire. How do you think ihe ndị ụka na-ekpe n'ekpere kedu ka isi wee chee na ọka gị na ndị ajọ mmụọ si wee disconnected? Agwara m unu na amosu bụ mmadụ na-afụ anya mana ndị akaraogheri bụ mmụọ. Kedu ka isi wee disconnected with ndị ajọ mmụọ, ndị evil spirit ya, ndị akaraogheri a? Ijunugo onwe go nwere ife mmelo ndị a. Why am I even praying against these people? Have you ever wondered how they came into existence? This is how they came into existence. And this is how you need to do what? To tackle them. Ka megini kenye gefe n'ọzọ. Ka akwụsị kpasara gị ihe. Aka mbụ onye nke gị nwada agbara ọma ụzọ mmiri. Sekwana abụ onye mgbasa ozi ọma ọdịnala Igbo. Bụrụkwa dibịa Igbo. Anyị na-agbafa na-agbafa miri emi. Na-alụ ọrụ mmụọ dị iche iche. Na-enyere ụmụ Igbo aka ịmata eziokwu n'ihe gbasara ọdịnala. Maka na gịnị? Ọdịnala bụ ụzọ ndụ. Bụrụ ụzọ eziokwu. Onye na-eme ọdịnala na-eme gịnị? Ọ na-ebite ndụ aka. Ya bụ ọ bụ na o nwere ihe nkụziri taata na-agbagoju gị anya ma ihe ndị na-akụzi na mbụ. Ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo ma onye chọọ ka agbalụ gafa ma ọlụ ọrụ mmụọ biko dere m meseji na my WhatsApp number na 070 373 11663 ngwa ka emesịanụ.